Ugwumba. This is an ultimate satchel. No waking up the weather. Chineke nyere anyị mmiri ahụ mmiri dị n'obodo a na-akpọ Afikpo not local government area. Mmiri anyị furu taa nara tata since a mụrụ m na-aṅụ mmiri a afụtụbe m ebe ọ taa from January to December and ifụkwanụ mmiri a ebu nke zoro ezo sef atọpụrụ mmiri a n'ụtọ. Ọ dị mma ụmụ Afikpo dara ụmụ ịma na ebe anyị n'ugbu a bụ na ibi ọgba dị na ibi ya bụ ọgba ka nkụ dị ebe a ma ọ bụrụ na anyị batara na nke a wefu na ya bụ ọgba nwere ebu mfu anyị achọ na ibu nke anyị ga-achụ wefu na onwe ndị anyị na-ama nchụ ọ bụrụ na ọ bịara ije nwụna ka maka na ọ na-arụrụ ihe kọrọ ihe mere ya kama anyị na-eburu ibu ga-abịa zọwa ebe ha bi nke a bụ nke anyị furu n'iru ma ha nke dị n'ime ka bụ ka m pụtakwanụ maka na onye bịara iku nwa bịara iku nwụọ ọ ka ha mma na o ji nwaanyị nawachi mgbe eji mụọ ọzọ.